nke echiri na zere ejina na ị na-eruju afọ tata wee jiri ọyị gị onwere ọkara ya wee na-agbari bọọlụ. Maka na ọtụtụ n'ime anyị na-eme na anyị bụ nwanne. Ife ịnọ bụ ịkparị ndị onwere ọkara ha maka na iji nwa obere ego iji arachapịọm, ichefuo na ihe niile nwere oge. Ka ọ dịrị gị mma tata, o nwere ike echi ma ya dị n'arụ gị. Ọyị gị ahụ ịfụ na ọ dịghọrọ ya mma n'oge ahụ ọ dịrị gị mma, o nwere ike echi ọ dịrị ya mma. O nwere ike ọ bụrụ na ị nyere ya aka mgbe ọ dịrị gị na mma, mgbe echi niile ọma ndozi dị gị na mma and ọ dịgoro ya na mma, o nyere ya aka. Onye ka eji wee sị na ọ bụ aka nri kwa aka ekpe akpa aka nri. Mana ụbọchị taa, ọ kachasị anyị nwa bụ ndị Igbo, kachakwa ndị a niile, ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ na mba ofesi, onwe ozi onye ọbụla na-achọ o jide $1, ọ na-achọ ka ọyị ahụ ejiri ọcha na-akpọrọ isi ala. O ji izu ọyị ahụ ọ na-agbarị bọọlụ, na-agwazi okwu ka o si wee sụ ya. O nwere ikezi onwezi na ọyị ahụ na o nwere nsogbu ọ na-agabuge, onyezi ọyị ahụ $100 o jekọrọ ụwa na ọ na-enyekwa ọyị ahụ nri. Ka uche anyị dị ya, maka na o nwere onye ma echi niile. Ụwa anụnwa dị omimi. Ọ bụ na ị na-esonyere m ọfụ, like ihe m na-akụzi, tụsasịkwa nkụzi ma gaa n'ihe ndị mbụ nkụzikwa mbụ na ị ga-amụta ihe. Gakwa cheke na YouTube m Meche High Star, subscribe ọ. Ị na-esonyere m ebe a, ị ga na-afụ ihe ndị ọzọ niile nke m na-akụzi, na-alike ka ndị ọzọ wee nwee ike azamasị nye m ego na-alike ihe m na-akụzi, ka ndị na-esonye gị wee na-afụkwa, ka ha nwee ike wee na-egekwa na onwe ndị na-esonyechara gị chọrọ ị na-anụ ido okwu a nke nwere ike inyere ha aka ghọta onwe ha, mana ha fụrụla onye ga-agbaziri ha. Na ọ bụ ya ka m ji wee wepụta onwe m, oke ji wepụta m site n'iru akwụkwọ a wee na-agbazikwara ndị ọzọ ụzọ, na-agbanyeghị na ife ọjọọ dị n'iru akwụkwọ a kazi ife ọma. Maka na onwezi onye chọrọ aga n'iru ibi ya. Onye bụ onye pụtazie oje fọm mmụọ create fake things maka ego, bịa na-epost n'iru akwụkwọ ma nke bụ eziokwu ma nke bụ eziokwu ejide, because na ihe ndị ọcha kụziri unu. O nwere onye chọziri mma onwe ya, ịma ebe o si, ịma ihe ọ bụ. Mara amarụ na ego ifụ na mmadụ na-akpa a na-akpa bụ ikuku ka ọ bụ. O nwere ndị televishọn na ọ bụrụ onye ọ dịrị mma taa ka ọ na-adịrị mma echi. Maka ka ị nọ taa, o nwere ike ọ bụrụ na ndị otu nwanne m nwoke ji ndị mmadụ were arachapịọm, ịghọgbu ndị mmadụ, ịna ndị mmadụ ife ha n'ike, ma ndị a ma Valentine ike bụ husband ya na-eche ọgwụ na-anara ndị mmadụ ife ha n'ike. Ọ bụ na ọdị ndị ahụ ha na-emekwurukwuba na-aha ngị shoulder ha mara maka echi niile, ijide ndị mmadụ na-ana ha n'iyi, iche na otu a ka ọ ga-adịgide. O nwere ike bụkwa outside fọ na ọyị gị n'ụkwa ka o si wedụrụ ọyị gị, kama ị ga-enyere ya aka, ma ọ bụ ọ bụrụ na o nwere ihe ị na-eme iji wee na-arachapịọm, ọkwa na ị ga-agbazikwara ya ka o nwee ike wee ghọta onwe ya. O nwezi obere ihe i mere ma ọ bịa na nke gị rie nri, ijekọziara ndị ọyị gị na ọkwa nke na-azụ onye a n'obodo a. O nwere ndị jizie ma ndị nke nye m 300 dịkọrọ ụwa n'ọba na-enye m nri na na agụụ na-agụgbu m. Ifi na ofu ọyị mụ na ya dụkwa na mma maka nri nri na nke ya. Ana m eje na nke ma asị abịa na nke ma anaghị ekwe abịa. Ọ pụzi ọ na-akọrọ ndị mmadụ na onye nwa na-azụ m nri na o nwere ihe m bụ, mana ọ gwakwa ndị mmadụ mbọsị m bịa sị ya m na-akala ogo na nke gị oji maka agadi nwaanyị ọ napụ ego ka o ji wee chọta nwaanyị, ka nwaanyị ji wee chọta ya. Oji maka agadi nwaanyị sị m mara ahụ na mụ si na nke o nwekwa ka o si wee dịrị m oge ahụ. Ọsị mma mara ahụ na nke
and ọgbọkọ na agadi nwaanyị nwa ya alahụ ala n'ọjọọ ọsọ ọbịa kparịcha akwa agadi nwaanyị ejebere onwe mana o ji maka ya chụpụ nna bie na ọ n'ime esi na o nwere uru mma abalị ya nkwụkwana ya ya togo because ama m afa m ama echi onwere onye nwe echi niile n'ife dị n'ụwa a ejina maka na iji tata na-emegide mmadụ ibe gị ịfụ ka ọ ga-esi wee ọbụ oyi nwoke ahụ na-agba mbọ ka ọ ga-esi wee dịrị ya mma ije gbachiwe omeka gị maka ịchọ ha aga n'iru ọyị gị nwoke ọ ihe mfụsị na street ife mfụsị n'ihe niile n'ụzọ ndụ m nye m oke ji wee sị m na ife o ji wee mee ka m gaa ụzọ ihe niile a bụ ka m nwee ike wee ghọta ife na-eme n'ụwa ka m were ya wee kụziere unu nwa ka unu ghọtakwa ife na-eme na ọ bụrụ onye ahụ ị na-akpọ ọyị gị afụrọ gị n'anya na ife na-emezi n'ụwa taa bụ onye jide ọchọ ka nwanne ghara iji ka ọ bụrụ na onye nwa ka efebe ya efebe ife ndị ọcha kụziri otu unu si efe ndị ọcha na otu a ka onye ọra si wee chọka ka onye na-esu ya ma ọ bụ ka ọ bụ onye nwa ka wee jide ka ndị ọzọ na-efi ya o nwere ka ọ fụzi ebe ọyị ahụ na-achọ maọbụ nwanne ya maọbụ ọyị ahụ na-agbazi mbọ inweta ego o ji discourage biya na ife ọ na-eme adọrọkwa mma na nka ka ọ ghara ịkị ya maka ihe ọ chọrọ bụ ka ọ na-afụ onye ahụ ka ọ na-ata afọ ka o nwee ike wee na-akụkwa ndị ụwa were afọ onye ahụ na-achụ nwaanyị ma ọ na-agwụ ụmụ nwaanyị na ọ bụ onye a na onye a na-azụ onye a n'obodo a na onye a na-azụ onye a n'obodo a na onye na-enye elu na onye na-eme nke a. Nkụzi m taa bụ ka ị mara na o nwere ife na-ara asụ forever. Ọ bụrụ onye ọ dịrị mma taata ka ọ na-adịrị echi. Na onye nwere ike onye anyị fọrọ dịrọ mma taata echi niile ọ bụrụ na onye bụ onye ihe nyere gị aka. Ka ị mara na ego anyị fụrụ bụ ikuku na nwekwana ife na-ara asụ forever. Na nke ka nke ọ na onwe gị mmadụ na ụwa anyị nọ n'ime ya nwere oge. Na onye ọbụla nwere oge ife ọma ga-eji wee mee na ndụ ya. Ọ bụrụ na ị na-agbagheri aka maka na ifuru onye a na ihe na-aga ya ọfụma ihe na-agara ya ọfụma esi na onye emego n'otu itugo gị badị n'ime nke a nwee ndidi ijire tinye aka n'ọgwụ ije tinye aka n'ọgwụ maka ime nke a ka ị nweta ego ahụ n'ike bụ onwe gị ka ị na-eme onwe gị ka ị na-egbu. Gbaa nkịtị yọba chi gị mgbe ọ bụla mmadụ pụta mejọọ gị bịa na-etiriti gị badị maka na o ji ego ife emeji ekpebere chi gị ejina gwọwa ọgwụ kpebe chi gị yọpịa ọtụ onwe gị maka na echi niile chefuo maka onye ahụ maka na echi niile o nwere ka onye ahụ ga-abịa na chigata yọba gị ọ bụrụ onye nwaanyị ọ na-ayọ gị sị gị biko nyere ya aka. Otu a ka ọ dị na o nwere ife na-ara asụ forever. Tinye nkụzi m n'ọrụ ka o wee dịrị gị na mma. Nkụzi m taa dị nchọ ka ị mụtara nkụzi m taa bụ na eji na ife ọbụla were eme ọnụ maka na o nwere ife na-ara asụ forever. Na ọ bụrụ onye ọ dịrị mma taata ka ọ na-adịrị mma echi. Ka anyị mee nwanne onye ọbụla ijigoro nye nwanne gị ọ bụrụ na ijiri eji na ya akụsasị ma ọ bụ inye ya obere ihe ọbụla inyere mmadụ wee busasị asị na inyere onye a mee nke a mee nke a ihe a abazi uru tupu amalụ ụwa ọ dị gị na ya ka ịghọta n'ụwa dị omimi. Tụsasịa nkụzi m sonyekwara m na ị ga-amụta ife n'aka m. Gbaa mbọ tinye ya n'ọrụ. Ndaalụ.